Inanya ọfụma nwanne efu na nwata etogo. We na-anụ nwata etogo nwata abrozi nwa. Nwata etogo nwata abrozi nwa. Odogwu abatago. Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Orekwelugo na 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 nwata etogo Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo nwa bịara ụwa chakego n'odogwu abụrụ ahụ ụmụaka. Nwa bịara ụwa chawago maka ugo bụzụ ọchake. Nwa so n'ihe na-ekwu n'ihe nwere oge ihe ma nwata etogo. Nwa bịara ụwa etonitego. Onye bịara ụwa na-ayọ Chukwu. Nwa bịara ụwa na-ayọ Chukwu ọganiru. Ihe anyị na-ayọ dị n'aka Chukwu. Ihe nwata chọrọ dị n'aka Olisa. Olisa kere ụwa ka anyị na-ayọ. Nwata goribe n'ube ga-elugo. Onye ọsọrọ ọsọ chi gị, onye owere ọka ya njọ. Ebere nne na-ebelu nwa ya nị n'ụwa o. Chukwu Olisa anyị n'ụwa m ndụ n'ihe ọganiru. Anyị yọ nne na yọrụ nwa ya n'ụwa o. Chukwu Olisa anyị n'ụwa m ndụ n'ihe ọganiru. Ọ bụrụ na ngwa dị ndụ m ọfụma, ihe nne na-ekwu bụ na nwata etogo. Ọ bụrụ na nwa dị ndụ m ọfụma, ihe nne na-ekwuzi bụ na nwa m etogo. Nwa bịara ụwa etonitego. Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Orekwelugo na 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 nwata etogo Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Obono ọbọra n'okwu ọnụ. Emebe mmebe amala onye bụ onye. Obono ọbọra bụ n'okwu ọnụ. Emebe mmebe amala onye ka onye maka nwata etogo. Nwa bụrụzi obere nwa. Nwa na-eme ihe ukwu maka nwata etogo. Nwa bụrụzi obere nwa. Nwa na-eme ihe ukwu maka nwata etogo. Nwa bịara ụwa akwụrụgo. I see Thailand anya banye South. I see South anya ba Dubai. I see Dubai anya eluo China. From China to Malaysia. From Malaysia to Miami. Mechi akwụkwọ na America maka nwata etogo. Na nwa bụrụzi nwa. Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Nwata etogo Nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma. Nwata etogo Orekwelugo na nwata etogo Orekwelugo na nwata
nwata etogo ore kwelugo na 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 nwata etogo nwata etogo nwata etogo nwa bịa n'ụwa gafe ife ọma nwata etogo mgbe anyị bụ nwa anyị na-asa alụ n'afọ n'afọ anyị gwụrụ egwu ọnwa anyị siri nri aja maka na anyị bụ nwa mana anyị etonite mebe ihe dị iche wee dị maka ike narị n'ụmụaka ike narị na nwatakịrị wee nwa bịara ụwa ga-afụ n'ụzọ wee nwa bịara ụwa ga-eje n'mba nwa bịara ụwa ga-akpata ego polisi na amị nọ na geti na-eche nche maka nwata etogo Ferrari na Bugatti nọ na kapaki maka nwata etogo dupu resi na mansion ka nwa lụrụ alụ maka nwata etogo ma bịara ụwa etogo nwata akwụkwọ ugwu ojii wa bịara ụwa akwụkwọ histu ịfụ nwata n'ilu ọlụ ịmalụ na nwa dị minu na-ada egwuregwu chacha ihe a na-eme adịrịzi ọ dị izu bụrụ ihe ụmụaka na nwa bịara ụwa na ọ ga-etolili ihe a na-eme adịrịzi ọ dị izu bụrụ ihe ụmụaka na nwa bịara ụwa amasịgwa agụ ike nwa bịara ụwa ga-afụ ife ọma nwa bịara ụwa ga-akpata ego nwa gbalụ mbọ ga-eburu ike nwa bịara ụwa ga-adị nnukwu anyị akọnetigo na anyị abago ife balaba abago ife kọnetila kọnetigo no disconnection na anyị akọnetigo maka nwata etogo nwa bịara ụwa gafe ife ọma nwata etogo nwa bịara ụwa gafe ife ọma nwata etogo ore kwelugo na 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 nwata etogo nwata etogo nwata etogo nwa bịara ụwa gafe ife ọma nwata etogo obodo a na-akọnfamụ n'ihi na ọkpara akụ na nwa nwata kpata ego n'ụwa na-eri ego obodo a na-akụrụ ya aka n'ihi na ọkpara akụ na nwa nwa lụrụ na abụrụ obere nwa nwa gbalụ moto abụrụ obere nwa nwoke nụrụ nwaanyị ọbụrụ obere nwa ime ife ọ na-egosi bụ na nwata etogo nwaanyị lụrụ gị n'ụdị n'ụdị ịmụ ife ọ na-egosi bụ na nwata etogo onye gụsị akwụkwọ nwa ọlụ ịmụ ife ọ na-egosi bụ na nwata etogo onye zụsị afọ esetụrụ onye mma ịmụ ife ọ na-egosi bụ na nwata etogo onye metala akụwa na-ata n'ụlọ ịmụ ife ọ na-egosi bụ na nwata etogo nwata kọnetigo nwata abanyego ime ife ọ na-egosi bụ na nwata etogo ife balaba abanyego na-ejila ọnụ etinye azụ n'ofe ya ejila ọnụ eme ọgaranya bụ omume ife onye melụ ka eji bụ ọgaranya ife onye melụ ka o ji asọ odogwu abụrụ ọgaine m odogwu abụrụ egwu ụmụaka what the reason nwata ito eto abụrụ isi n'aja ọ bụ ya ọgụ nne na-agbalụ nwe ya a na-akọlụ mmadụ akọlụ
n'Osinachi yo nwa ga-eto eto ga-aka n'obi nwa ga-eto eto ga-esi ike jide obi ya aka maka ife ọ ga-ezu n'ụzọ karịrị akarị ọ ga-ezu agwọ na akpị n'ụzọ ọ ga-ezu mmụọ n'ụzọ ọ ga-etinye akpa n'ogwu eziokwu ọkụ ga-elekwu ya ikekwe ọma ihe mma n'aka ha ncha bụ akụkọ nwa ga-akọ na ọ bụrụ ọgụ nne na-agbalụ onwe ya a na-akọrịa mmadụ akọlụ n'Osinachi ogologo abụrụ na nwa m etogo mbụmbụ abụrụ na nwa m pelu mpe ma ifuro dị mkpa ịnụ isi ego maka nwata etogo nwa bịa n'ụwa gafe ife ọma nwata etogo obodo kwelugo na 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 nwata etogo ichezokwo na nwata etogo obodo kwelugo na nwata etogo ịmalụgwelu na nwata etogo obodo kwelugo na nwata etogo obodo kwelugo na nwata etogo obodo kwelugo na nwata etogo obodo kwetego na nwata etogo obodo kwelugo na nwata etogo ịma na nwata etogo nwata etogo nwa bịa n'ụwa gafe